Anya no legu nka Onyeka chukwu. Ihe oji Igbo mgbo. Ugonsu mpeda Abogu. Oni amosu egwu. Haya. Arọ na agụ. Egwu ka mo di na n'enu na mo kwule ka mo. Ogoja bo le go ni mo kwule. Egwu go la gulo ti mo mo no legwe. Egwu la gulo ti mo ga ni. Egwu ka mo Igbo enu Anam. Umu.Anam na makonu olu. Umu.Anam na Nwanne na Abogu. Umu.Anam na Nwanne arọ. Ijara kambio. Onyeka oge na onu ye mala Onyeka aju amosu egwu. Ogoja na budo no manwo na egwu. Umu.Anam na Nwanne na Abogu. Nyaka juwo di gosi ala na ba ulo nwara. Anam adego manu Anam amaka ma. Ijala kambio juwo mele. Aburo ba melo nwa ve no juwo mele. Umu.Anam ndi nwele ba balu. Mijere no mba nwe bute egwu na Anam no. Nava kalanya ruo nava de. Ogoja bo na egwu n'enu ya udo. Sunday onwe gbago nwanne m mmanwu okele. Sunday banulo nu mmanwu okele. Egwu nwa ka ndị ebio maka Anam na Sube. Umu.Anam na Sube anyị bụkwa nwanne. Ludo Sube ụmụnne m na Igbo. Keribe na-ebute eziokwu na nye obu ewu. Umu.Anam na Sube na va bụkwa nwanne. Ijele ka nkwuo mmanwu na-egwu. Okwu ọnụ ụmụ ka ndị da n'egwu mmadụ egwu na Ogoja nwata eje abọnụ arọ mmanwụ egwu. Ngwu ka nna mgbụlụ ochi ma ọmụ mela nwe. Egwu oke moji da n'egwu ịnụgo. Egwu ka ndị da n'egwu dọ Sunday. Sunday onwe akwụlụ okpochi ogwu mụrụ ogwu. Chifi gbada akwụlụ okpochi ogwu na mụrụ ogwu. Mụrụgwu ego na Anam. Sunday bụ anụlụ onu. Ogoja ebe ọ na-akpọghị ya mmanwụ okenere. Ngwoka ndị nweba n'enu ọsọ nne. N'elu mebi ego digbo nwanne m kaptịn ọmaba ego. Ike n'indi nwanne m gbaduru onu egwu. Landlọdụ onwe akwọlụ ike na-ada ụta. Odigbo landlọdụ nwanne m mmanwụ okene. Ike n'indi agbanụrụ onu n'ugara. Ogoja ebe ọ na-akpọ nwanne m dọda kendo bịa. Ka na-eche onwe gbago nwanne m egwu okenere. Unu oke mụ na kpụlụ egwu Umu.Anam enwedo ihe. Anam adịgo mma. Ngwoga na bulo otu mmanwụ ogwule. Arọ na agụ. Nwanne ekene esikwa. Ebig nwanne m. Youngest chief na India. Kana tunwe gbaga akwa ọrụ. Small matches. Odogwu na India. Ekene gwa gị o. Arọ na agụ. Ogoja abụọ na-akpọ gị ekene nwa ọjị gbado. Odogwu Friday nwanne m ọjị odogwu. Egwu oke moji na n'elu ọjị gbado. Ike n'indi abanụlụ olu m mmanwụ okene. Ka anyị ji ezu ụtọ ya aka m ọbọne ọyọmụ. Nwee kpago okpochi okwu mmanwụ okene. Kwado obi ndị abọngas bọne nwanne m. Ogoja aba kenebe gị ha mosu egwu. Tuo na onye kachi nwata ji abụọ n'ụwa. Ọrọ m ogbu amosu egwu ihe ojii. Ihe ojii ndị nne m na-ekpe m egwu awara m anya egwu. Obugo oke mmọnwụ mmanwụ okene. Obugo Romi nnekwu mmọnwụ ekene gị. Mmụọba Anam ụmụnne mmụọ arọ. Olugbo onye abụ ọka alụsị na na-ebute egwu. Olugbo onye abụ ndị nne m ọba na-ebute egwu. Egwu oke mụ na-agbụrụ otu m ka ngụ abịa ọya. Abịa ọya ka m nọ na studio na-eti egwu. Olugbo ike malụ ọga na gbatu olu egwu. Alụsọ ọgwụ egwu ka ndị bịa. Egwu ka m na-agbụrụ otu m arọ. Ike malụ ọga na oke mmiri ka m bịa. Nna nwanyị banụlụ mkpeti mmiri. Mkpeti mmiri ogbo ndị mmiri m bịanụlụ onu. Egwu ka m oji bịa n'elu Umu.Anam wee. Umu.Anam banụlụ egwu nne nwanyị. Ọ ga-alụ n'elu eze nwanyị nne m. Arụkpọ na agwụgwọ ụba gozila Anam. Ọ bụ arụkpọ na agwụgwọ ụba gozila Anam. Umu.Anam wee nwebe ego na chụwo mere eze. Umu.Anam adịgo mma na Ogoja wulia. Nwada ka mgbe abụọ na Anam na anụgo. Abụrụ m onye Anam n'ụwa ma onye nteja abụ. Abọka si bịa n'elu abụọ mụrụ m. Ede ebe obe amụrụ Ogoja na egwu anara ọ na-agbọ. Ọnwụ okpulu nwanne m ọra ikpuru na-akọ. Kọba na egwu anago. Ọnwụ okpulu kipolu. Ọnwụ okpulu ọgbatụle n'ito wutere m. Egwu na-akpụlụ echi m enyi ọ na-agbọ. Nne m
onwe ogbulọ n'ama mmụ na ịkwawa alele ndị mmadụ ekpụla akụ n'elu ekpụrụ na-akọ gbarawa si n'egwu anagọnụ n'ime mpeje Ogoja bụ na-ekwu ọnụ ya mmanwụ na-agwa egwu ka nna agwụla ochi ma ọmụ mere onwe m egwu ka ndị atụ mbete ọmụ mere onwe m egwu ka ndị akpachazi olu ọmụ mere onwe m nwanne chiedu nwanne m ịka nga chiedu ịka nga ma alụla olu m ịka nga odogwu egwu ka nna agwụla ochi ma ịka nga mmanwụ ego ijele ka m bịa ka m gwuo n'ọnụ m Ogoja bụ aka na gị apa m odogwu kedelu m ọbọ maka onye ji ọbọ m oke osi ọbọ mala onye ji ọbọ ụmụ oke osi egwu oke modiba n'enuwo adamu nna maka nwanne m mmọkwụ esi mmanụ m ndịgwu na ebe maka emana m wa maka mana nna m dị nnegwu chukwu ekpoziga ana m oyi na ọma mbala na aba bụ nwanne Ogoja bụ ọbụ onye nteja kpoo n'ụwa igwu na-emo dị na nna m nwụọ na mba mmiri n'aka ndị mmiri dị dumarụ ebe a nọ ugwu ngwo na-agwụla ochi m ewu igwe ka nna kpọ n'elu igwe jọji na ọba agụ igwe jọji gbanụla olu jọji akwa ụlọ mmanwụ ọba agụ si na ọmụmụ anamụ enwego ogi egwu oke moji ekwu n'elu maka anamụ na suba na anya bụ nwanne ejere m studio nụọ banịgba abụọ ka ntị egwu maka anamụ na sube ka ba mewekwe na nwanne ịnụla ka m gwuo anyị ba na ma na-achọrọ okwu nsugbe a na-achọrọ okwu ndị lo na-etela anyị okwu nsugbe igwe jọji na-alụ ọlụ na anyị okenere igwe ọkpagwụ anyị okenere ọgbagwụ sekọndụ nwanne m onye nna ịmaji egwu oke mori kpuru ọnụ m ka mmiri nwanne okoligwe ogbo nwanne m na egwu okenere jọjikwa ogbo nwanne m na egwu okenere Ogoja ebe ekpuogo ọnụ ya mmanwụ nọ n'egwu igwe ọkpagwụ ndị ekenere kelelu m ndị odemiligo n'ụwa ndị egwu ka anyị dị aka na aka eze bụ n'ile mụrụ ewu ya ke nwanne m ọda ekenere chibone nwanne m mmanwụ ekene ehi Ogoja bụ aka na gị ọda kachi nwa ngozi ijele nne mụrụ m ngozi ana mgbe aji ya nne m ngozi ana mgbe eche nja ijele ka mmịa ka nkene nwanne atụ onugbu nwa oji mmanwụ okele ya na mgbe otu egwu nwanne m ike na mba obesi odogwu otu egwu nwanne m mmanwụ okele ya egwu oke moji ebịa n'elu ka nkene eze ebilo nwanne m sawo nasi nwanne m mmanwụ ekene gị eze ebilo ekwu ogbo nwanne m mmanwụ okele ugwogbo ọdawa nne amụrụ gị egwu oke moji ebịa n'elu onye m eze ebilo ijele ndị a wee bulu ego nwa nata na nsugba nwanne alụọ na anam golani lụọ ụlọ mmanya na nsugba golani lụọ ụlọ landlord oke mụ na koleji n'anya mara koleji branchi amaka mma anam wee Umu.Anam na-emekọ ọnụ anam obi na nsugba na-eme nwanne na mokwulie ise ngọbịa jụọ m ya Ogoja bụ ya akọwala gị ya anam na-eme nwanne Anam ọ na-akpọrọ oke n'aka ndị bịa ka ndị ekene ndụ nwanne m ọba agwụ osinio nwanne m azụ na nwanne m ọba agwụ osinio ka na-eto nwanne ke nwanne m ndeke echo o doziri obi nne nwanne m oke ndụ ọmaba Umu.Anam na-eme nwanne ebighị ka ndị ekene m nwanne m egbunike mụrụmụrụ mmanwụ ekene gị nwa mbịata abịa nwa akị na-azụ n'elu na kole iyo ị na-esila anyị anụ puchmiti ọbịa ka iji akpata aka gị na sekond geti egbunike mmanwụ ekene gị egwu oke moji ịbịa n'elu kene eke ndo odogwu na-amụba nwanne m Dubai iwu ebe ụlọ wee bute egwu odogwu na Dubai landlord oke bụ odogwu nwanne m odogwu na Delta landlord na nwanne m oke nwa kendo nugonu oke nwa kendo gbanụlụ onuwo odogwu ijele ka mbio nwa gosine odogwu na Dubai okendo listik aka nwa kendo gbanụlụ onuwo Umu.Anam anam ojele mba enweghị ego tuwe goziga anyị anam akpatago ego anam adịgo nnegwu Umu.Anam enwego ebe ijele n'ọbịa ka ndị adị ọka alụsị iji mmụọ otigbo
iji Ogoja bụ na yoki o mmiri agbazi na milion alụ anyị ive na namwe milion alụ anyị ive na namụ Onyeka chi ọ na-ekwu ọnụ ya mmanwụ na-agwa mmanwụ na-agwụ ọrọ mmanwụ na-agwa egwu ka mụ na bụlụ ochi m egwu ka m na-ebịa ka ndị eke na ọkpasi odogwu nwanne m odogwu na-aka ewu anyị na mmanwụ okelere Ogoja bụ ekene gị o ọbasi Emeka nwanne m o si na chi nwanne m o si na gọ odogwu o si na chi nwanne m ọ na-ekelere m nwanne Fino bụ ezeke Umu.Anam na-eme nwanne na-akpọ okwulie Umu.Anam na-ekpekọ n'uwo mmanwụ okwulie Umu.Anam na-eme nwanne nụ ijele ka mbịa ịgba mụo egwu nwanne kenesikwa Chief Chidoba Emeka Ndoba Sky Gold Hotel oke nwa mmụọ bụ agwụ Emeka Ndoba mụrụ nnukwu nwa odogwu nwa ejebe Thailand lụọ n'ebe ahụ Chukwu nwa eme ya eze ọnwa nataba Naijiria ana lụọ n'obi nna ya kenesi bedu enwe eje gola na Sube na college ọ na third gate ebe ọ na-eme Sky Gold Hotel egwu ka m oji bịa n'elu ọfọ rasta ọmababulawa ọrụ nwanne m otuwo ogoli ịkpala akụ n'udo nwanne m ma ị na-emerọ mpako Chidoba ị na-emerọ mpako n'obu chi gosiri n'elu ọfọrọ ọfọ nwanne Sky Gold Hotel Chidoba Sky Gold Hotel ọfọ Sky Gold Hotel Ogoja bụ na akpọtụrụ gị mmanwụ okele anyị ekene n'owuwo nwanne m owuwo Ndoba ugbo mmanwụ ekene gị owuwo egwu ka mụ na-awụ n'ochi m owuwo ịgbalị mbọ maka nwanne gị Chukwu mekwuru gị eze owo nwanne m Anam ama aka mma Umu.Anam na-eme nwanne ijele egwu ka m onye bịa n'elu ka nkene na odogwu ka ndị ezi ụtọ mụ nwanne m odogwu Israel onye aka nwanne m na-ekelere Israel ezo mụ nwanne m gbadụlụ elu Israel ezo mụ nwanne m odogwu ego Umu.Anam na-eme nwanne n'Israel wee Ogoja bụ ekene m obi mmanwụ okene egwu ka m oji bịa n'elu pete ebilịgba mgbịlịgba ọkọngwu mmanwụ okele ọkọngwu oke oji ebuli ike nata egwu ka m oji akpọ n'oriri odogwu egwu ka m oji akpọ gị mgbịlịgba ọkọngwu Ogoja bụ na akpọtụrụ gị mmanwụ okele egwu ka m na-agbụrụ ochi m egwu ka m dị ijele ka m bio ijele chi m ijele bi n'okpuru ego ekpa egwu oke mụ na agbụrụ ochi m mmanwụ nọ n'egwu arọ m na-agwụ ọngwa nnegwe egwu oke mụ na agbụrụ ochi m mmerịgba kpere m ewu mmerịgba ọkọngwu ulewu ndụ nwekpịa nwandịa ose m ojena na-alụso odigbo mgbu ike melu ọbịa n'oke mmiri Umu.Anam emego ụmụnnegwu ijele ka m gwara mmanwụ nọ n'egwu egwu oke mụ na agbụrụ ochi m ọnwụ gwa nnegwe egwu oke m dị ịbịa n'elu nwanne alọye oke nwa nwanne kwu eko batụrụ ozu egwu oke m na agbụrụ ochi m alọye chiema n'oge n'udo bụ anyị na Anam chiema n'oge n'udo m ọba agwụoro obodo egwu ka na agbụrụ ochi m wopiki miliọnụ mmanwụ Ogoja bụ na-egwu ọnụ ya ka mgbuo n'ọnụ mee egwu ka na agbụrụ ochi m Azụka aka nwa Azụka ma nụlụ olu m ọzọ n'inye ego nwanne ugwu ọzọ bụlini ego nwanne ego efu odogwu nwanne m nwezuwa mụ na nwezuwa kuwe mmanwụ ekene gị CO nwanne m Chigebi ba odogwu ebe ọ na-eme na Delta iluo na Delta branchi oge bụ na-eme ọmụma laluo ọmaba egwu oke m oji ekwu ọnụ m Azụka bụ odogwu ego ọ gara n'onwere ego ruo nọ na Asaba landlord odogwu bụlaba ga-adụ n'elu egwu oke mụ na agbụrụ ochi m Umu.Anam enwego ego egwu na agbụrụ ochi m mmanwụ na-agwa ka anyị jee zute ekene nwanne m obe ego Anam niile ọba Jizọs bịa ekene mmanwụ ekene gị egwu kpọrọ Ogoja bụ na ekene gị ekene nwanne m mmanwụ ekene gị ekene nwanne m egwu oke mụ na agbụrụ ochi m egwu ka m na-ebịa ekene obe ego mmanwụ okele ekene Dennis nwanne m mmanwụ okele landlord oke bụ na Ọnịcha ado na yo mmalịa ekene nwanne m odogwu egwu
egwu ka mo ji peza akwa mmanwụ na-agwọ Ogoja bụ na-ekwulu ọnụ ya ụwa amaka onye mebi ọgwọ m gị ya na-ekwuru ya egwu ka mo na-akwụlu ochi m Ejike nwanne m odogwu obi na Nsugbe Ogoja ba kene gị o odogwu nwanne m Ebuka na nwụrụ ochi m Ejike nja Ogoja ba kene gị ihu mmanwụ okenere egwu oke mo na-akwụlu ochi m nwochi m ada egwu ka nna atụ ndị alụsị mmanwụ nọ n'egwu anya ka nwanne echi na-edu alụsị egwu mmanwụ nọ n'egwu tuonu m amosu egwu odogwu arụpụ na agwụ n'ọnọ m n'egwu ida kaide ịgba kaide amala kaide ịgba kaide amala kaide sie ayọrọ ma ala uye ka ụmụnna m wee nwere ego Nemo mana ma adego mana na mu na be nwanne na ma maka mana na ma maka nwana mu na me ko nu n'obodo nwana mu na me nwanne o ilu na delta oni masaba nwana mu ni me delta bilio egwu ka ndị eme mmanụ kechu ya me aka nwanya me ba n'ụlọ mmanwụ okele ka ndị eke na-eze igwe ego na namu Amana m ndị nwere rara ọrụ egwu oke mụ na mkpụrụ ochi m ka nkele n'odogwu naanị ogbu igwe eri naanị odogwu nwanne m naanị oge nwanne m mmanwụ okele aka nwanne m batụrụ olu m naanị odogwu nwanne m mmanụ m enwego egwu na tuwo ogoziri amana m na-eme nwanne n'obodo amana m na-eme ka ọnụ otuwo merere egwu ka na mkpụrụ ochi m naanị odogwu Ogoja bọrọ akpọtụrụ gị mmanwụ nọ n'egwu ka ndị ekele echi edu nwubi onye ewu elu ego chi edu nwanne m onugbu mmanwụ ekene gị onugbu arụpụ na agụ chiedu ezo nwanne m landlọdụ oke ebe balụba onugbu amụrụ m ebe m esibiri akọ gị ochie edu nwubi onugbu landlọdụ nwanne m wuo nwubi Umu.Anam na-eme nwanne na achụwo mereze Umu.Anam na-eme nwanne n'obodo egwe mana abụkwa Umu.Anam niile o ezi Anam na ibite Anam na m ekwu nke bụ eziokwu ya n'ụwa lọbụ dị n'ezi Anam wee ezi Anam na-eme nwanne ọ bụ Amerịka ibite Anam nyebere onwe m aka Ogoja Abogu na-ekwu ya onye si ego nya bịa jụọ mara anyị ga-akọwara ya egwu ijele ijem ịgba ihu anyị sie egwu ejele egwu oke ma o ji bịa n'elu mmanwụ n'egwu egwu na-agwụla ochi m n'aka ndị bịa ọka nwanyị aka chi nwanne m onye ame onye kwurimili egwu mmanwụ okenere amana m wee nwego mmadụ kwurimili nna m ụlọ ochi kele nwanne m mmanwụ okenere n'elu moto ochu nwanne m onye bụ ogele gị aja nwanyị yo nne m ochu oliakụ onye kachi nwanne m Pascal onye amị amana m wee nwego ihe na Anam na-eme nwanne Anam na-enyere onwe aka dị n'udo amana m na-eme nwanne na chugbu ogoziri egwu oke m ji ebe nwanne m onye amị ọ gaala igwe bansi nwanne m gbata ozu egwu onye ka ochie na-agwa bio ma gbazigwa mmoto onye amị obodo abụọ na bio ma gbagwa mmoto egwu oke nna kpụrụ ochi m onye amị nwanne ebe ochi na ọzọkwụrụ nwanne m ọkwụrụ kasịa ọrụ ọnya bụ dọkpala akwọba ụkwa mma egwu oke nna kpụrụ ochi m mmanwụ okele egwu oke moji eme nwanne egwu oke ndị eme nwanne egwu ka ndị egwu oke moji ekwado alụsị egwu ka ndị egwu oke moji akwado mmiri n'ụwa m egwu oke moji eme ndị mmiri chi na nsọ ọkwụrụ ọkasa nwanne m ndị mmiri ugboro egwu oke na-agwụrụ ochi m egwu esego otego Ogoja bụ ilugo oge mmụọ ga chaka olu oge mmanwụ ya chaka n'elu ga mkpụ nzu egwu ka na-agwụrụ ochi m uchu ike akwọba ele mụrụ odogwu mmanụ chunwu ike odogwu na mozambik ọ gaala egwu oke moji eme mmanụ egwu ka ndị bịa ka ikele n'igwe ndabụ ikechu ndị nwanne m odogwu nwanne m egwu oke na-agwụrụ ochi m egwu ka ndị egwu oke mụ na-agwụrụ ochi m igwe onye mgbe oju rụrụ ọrịa n'uwo nwanne ọnya ka chụọ ya
ijele ka mmiri mmanwụ nọ n'egwu egwu oke moji ebe n'elu ka nke na-anụ nwanne m ochi na oso nwanne m nwado ya kacha ya odogwu ne ya ndị ma ọ gala amaka n'oge ochi mere eze na nwa ọgbalicha ụgbọala mmanwụ oke na-eyiru odogwu egwu oke moji ebe n'elu n'oso nwanne m n'elu m onye ka nwanne m wuo kachi odogwu onye ọma kachi nwanne m mmanwụ oke nere egwu oke moji abịa n'elu odogwu okonja nwanne m ezi oyi okonja nwanne m nze dibo dịbo nwanne elile koko na ọgbagụ mmanwụ okelele gị elili ọya aka m wuo mmanwụ okelele oke nwe onye akachi nwanne m okonja ụgbọ m ogoja abụọ na-ekene ihu odogwu ịgwalị m okerechi nwanne m akpa ụdọ ọgwụ ọbala tụrụ dibịa nwanne m odogwu ọgwụ oke na akpọlochi ihe odogwu ana m chedu ụdọ ọgwụ batụlụ olu m odogwu o so n'ụwa maka na ya mgbuo n'anyị nwere ogoja bụ na-ekwula ọnụ ya mmụọ ana m enwego mmadụ ana m enwego ibe na ana m erigo ogoja ebe ọ na-ekwuzi onu ya ọdawaisi ya odogwu na mbịata nwanne m gbata ozu egwu ka anyị ke n'ọbọ ma nwanne m gwuo maga nja alewa maga nja bịa sarịsa akpa emana m wee nwego gị sarịsa akpa emana m wee nwego gị sarịsa akpa oligbo odogwu gbata ozu egwu ka m na-ebịa n'elu nna m lebi ebie m lebi gị nwanne m gbata ozu egwu ka na akpụrụ ochi m oyi ma alewa maga nja nwanne m nna ma olu m mma na-ekene egwu oge moji mmenụ mmanụ na nọ m n'egwu ewe kenere m oli akụ gị nwanne m nne m lebi gị gbata ozu egwu na m kenere gị egwu oge m ji ekwula ọnụ m oyi mmụọ ike ju ede ma enugo m ebe ma ọgbanwe cheme n'oge na udo na mmịata okpueze ka ike na-enu oyi m nwanne m ọnịọ ọmaba neklasi nwanne m wuo mmanwụ okele gị onye bụchi ụjọ nwanne m na n'onu egwu ka nna agwụla ochi m ana m na-eme nwanne ijele ha ịmala ogoja nwe odogwu egwu ka m oji ebe alụsị ịlụgọ alụsị ebe a na-ekpele m aka ndị eje egwu ka ndị eje n'elu alụsị ọ na-ekpele m ọnụ m arabụ na abụwe adụọ nna m ọgbatọ ndụ alụsị ịlụgọ adụọ nna m ọgbatọ ndụ egwu adụ oke mmiri egwu oke mụrụ akpụrụ ochi meji ike ọgara kpụrụgbo nwanne m onye egwu ochi mada ogoja ọba kekpe ego ihu ndị pụtara egwu ike jụọ nwanne gwa nwanne m nnakwa ji ere nna m ụlọ stade manụ mmanwụ okele gị nwanwe ụzọ nwanne m wuo osi nwa akpọtị oyi ụka ikechu nwanne gwa nwanne m wuo na-ekelere gị ka anyị jeke na-aga ma nwanne m opa choi opa bo ọ gaghị ịkwapụ nkwata karagbo agamaleza onye ụlọ elu chie agamaleza adọwuye ka ubibichala agụ egwe emụ nna m na-eme nwanne agama akata akpa nna m odogwu nwanne m odogwu oke ga-eji nwe kpata egwu landlord n'obodo ụmụnne ya ọ ga-alụ ụlọ elu ọ bịara edozie ibere nwalụ onye ụlọ elu nwe agama mmọnwụ egwu oke ma oji ebe n'elu agama odogwu ego agama ba n'ụlọ olu m agama nwata ji aba aka na gị ihu na-abụ m nwa ada mmụọ ọba egwu ka na agwụrụ ochi m mmanwụ nọ n'egwu egwu oke ma ọ na-agwụrụ ochi m ke na-ekolofo chụọ egwu ka agama natara na koleji lụọ ụlọ n'ọbụ na atịrịtịrị ebe ọ lụrụ ụlọ odogwu chukwu egwu ka agama oyi na-egwu mmanwụ okere ọ gaghị esala egwu ka ndị eke na-eto ma nwanne m ụnyabịa eze egwu anyị bụ ndị egwu na-eme nwanne na nna m amaka mma odogwu nwanne m ocho ụnyabịa egwu eze egwu ana m nwanne m mmanwụ okelere gị eze egwu ana m ọga m wuo mmụnya na-adị na mma ịmala ọga m wuo onye ebe n'ogo nka odogwu nwanne m ocho ụnyabịa egwu oke ma o ji akpa ogiri n'oso nwatụ ma nwanne m odogwu ọba agụ ọnụ ma nwanne m odogwu nwanne m gbata ozu egwe ọ ga-ala n'elu ọ ga-ala ebe ọ bara ụba ogide alụgide bụ ụlọ nwa ruo ụlọ na o ji moto enyere mmadụ aka ụlọ obodo
o bulu moto na-acha mmadụ anyị hụ n'anya odogwu ogo mechi n'ịbala ụba oke nwatụ odogwu nwanne m ochugwu omeliteze nwakpala obenye inwe ego chukwu omeliteze ijele egwu alụsị ụka ji egwu oke moji bịa n'elu oke mmanwụ na-agwa Chiedoja dọ nwanne m na nam Chiedoja dọ nwanne m na nam anya maja zọnụ nwanne m oke nwa na anam nwanne posti badụlụ onu m mmanwụ okelere nwanne Sọnde posti mmanwụ okelere egwu oke nna agwụrụ ochi mgbuo mmanwụ okelere emiru anya ọga n'udo niile na akpa dị nnegwu ọganudo anam niile na akpa dị nnegwu Ogoja bụ ekwulu ọnụ ya mmanwụ nọ n'egwu egwu oke nna agwụrụ ochi m Bisenti nwanne m ijele ka m bịa Bisenti odogwu oke nwa Bisenti nwanne m mmanwụ okelere gị Bisenti edezụnọ mmanwụ okelere gị oke nwa mmụọ babatụlụ onu m Bisenti egwu oke moji kwulu onu m egwu ka ndị ebio anam amaka ma anam amaka ema anam na-eme nwanne obodo ogbo na-edo n'ụwa ma ịbụrụ ya anam ịma na-ebe afụ esika ike ọkwala ya gị anam na-eje mba na-ebie n'udo anam je mba ụwa bie n'udo ema anam na-achọrọ okwu egwu oke moji bịa n'elu ka nke na ọda n'ike anam pawa odogwu na-akpalụ odogwu na-akpalụ n'ugbo olu nna Sọnde ya nna Sọnde nwanne m odogwu na anam ọba agwụ oke osi bịa ọ na-ara mmanụ na nwanne m ebe egwu oke moji ekwulu ọnụ m mmanwụ na-agwa n'elu egwu oke na-agwụrụ ochi m ụwa mmụọ nne m ụlọ Ikechuo bakpụrụ onu m mmanwụ okele gị Ikechuo na-ara nwanne m tenten odogwu mmanwụ okele gị ijele chigbo egwu oke moji bịa n'elu oche dị nwa ọkụzụ ọkụzụ ekpiribe ọgara ọgalụ ụlọ elu landlord oko bụ n'obodo ụmụnlịa chidi ya dị na ndị okwute osi nwanne m na-ekelere Ogoja bụ ekenego gị oche dị mmanwụ nwanne Nnamdị nwanne m gbata ozu egwu ebelu m otu okpeke nwanne m ihe ojii ọdakpe gbatụlụ onu m ochuo meke egwu oke moji kpọ gị nne m ekweeri afụra na-agọ mmọnụ nne mmọnwụ n'obe ụba kalanya arụ n'elu na nwa egwu oke mụ na kpụlụ ochi m mmanwụ nọ n'egwu arụkpụ na-agwụ ọdawaizi ya Ogoja bụ na-ekwulu ọnụ ya ọdawaizi dị na anụ Chinenye nwanne m na-ekelere Ogoja bụ ekenego gị ya ọdawaizi o Sọnde nwanne m ijeleti m egwu oke moji bịa n'elu ochie duo dị na loko na chairman ụwa maka na-ekele gị ịmala Ogoja alụsi egwu oke mụ na-agbụrụ ochi m ochie chieduo nwanna loko na mmanwụ okele egwu oke na-agbụrụ ochi m egwu ka ndị bịa ema na m na-eme nwanne ekene mụọ ndị onye ọcha onye amị nwanne m wụọ mụọ ndị onye ọcha ijele ka m bịa Fidezi ego egwu oke moji bịa n'elu odogwu na Ghana landlord na Ghana Fidezi ego landlord na begwu nwanna loko na egwu oke mụ na kpụrụ oge ihe landlord na Ghana udugwu tie egwu oke moji bịa n'elu mmanwụ na-agwa egwu oke moji bịa n'elu mmanwụ na-agwa ọkaka ọka kpakpụrụ onu m na-ekenere gị ọsa gbala agbatawo mmanwụ okenere egwu mmadụ ekwu ogo egwu ka ndị bịa Ogoja bụ ọ bụ onye anam obodo na mmụọ egwu oke na-agwụrụ ochi m n'ụwa m egwu oke moji bịa n'elu mmanwụ na-agwa Ikechuo Gadafi nwanne m Gadafi mmanwụ ego oji ọkwa eme ọgọ mmanwụ ekene gị ijele ka m bịa kenenu Sontoro mmanwụ ekene gị osi nwanne m oyi m Sontoro mmanwụ ekene gị Sontoro marị nwanne m nnukwu nwanne m oke nwa mmụọ babatụlụ onu mmụọ na-ekele gị egbe ejere mkpanyesie n'alụ onu udo Sontoro mmanwụ ekene gị ihe analụ n'udo egwu oke moji bịa n'elu izuchu nwa nzọ azụide iyo nwanne m batụlụ egwu ịbanye ụbaje batụlụ onu ikwu n'ego dị na anam ka ịdị ito Ogoja bụ ekenego gị n'ogwu nwanne m egbe ejere mkpanyesie n'alụ olu oyi m gbaje nwanne m ịgbachi m Atoni oji nwanne m odogwu Atoni Alebati nwanne m odogwu
anyị matoni nwanne m paakị mmanwụ odogwu paakị n'India paakị odogwu paakị nwanne m mmanwụ okelere ebele ụmụarịnze nwanne gị odogwu nwanne m ume na-azọrọ oyi odogwu nwanne m arịzela ebe atụ aka nwanne mmanwụ okelere Ogoja baki n'ego gị mmanwụ okelere arịzela ebe atụ banụ n'olu m ume na-ezọrọ ọjị egwu ka ndị ekwulu olu m chuo ebu ka agadi oche ewu emọkụ chuo ebu ka agadi sie agadi ọ na-agba odogwu nwanne m na na m anyị m otu ebu ka nwanne m si n'odela akwa nne m ode m ezuo nne m ọnwa okwuru ya udozi onwe ala m n'aka ọnwa okwuru na anyị o meliri m otu ebuka oke nwa otu ebuka nwanne m agadi na-agba mbọ dela akwa odogwu nwanne m otu ebuka ike jeli ndị akpụla ego kpolu moto na-akpụ odogwu onwe gbotele nne ya ọnwụ nwe gboo nne ya nne m ode m ezuo nne m n'ọnya asị na bụ moto ebuka ndị ga n'elu m otu ebuka ebelu m ebi ka edeche nwanne m edechi ya meyo mwana m meyo aka nwa meyo enugo olu anyị ba na m na-eme nwanne m mmụọ m na-emekọ n'uwo meyo mmụọ m na-eme nwanne m otuwo onwe gozi ebe anyị mo meyo nwanne m edechi ya egwu oke m onye ebe n'eluwo odogwu egwu oke m onye ebe n'elu akụ ugbo m enwoke na agbụrụ ochi m mmadụ eka sụpabụla akị odogwu nwanne m ike n'India anyị mo mmadụ eka nwanne m sụpabụla akị onye na-ekwere onye ka chuo onye aka na-ekwere Umu.Anam na-ekwere m aka na-ekwere Umu.Anam na-eme m nnekwu aka na ibilo egwu oke m na agbụrụ ochi m enugo ya ndị na-agbụrụ egwu basị m mụọ na-atara anatara na koleji ka mbịa nwe ebili sonde onwe sọba Sunday onwe ịzọba odogwu ugebe na Sunday nwanne m mmechi beziri ugbo elu m ugbo ugebe na Sunday maba nwanne m egwu okpọrọ Ogoja baki n'ego ka na mamachi beze egwu ka na ngwuru ochi mgbo odogwu Ogoja ebe mewo olu ejima Sunday bụ ejimo ugebe na Sunday nwanne ọnwa ya n'ụwa nwa n'ọgwụ ejima anyị mo ugebe na Sunday mmanwụ eke n'ego ijem egwu ejela si abịa ije odibo mbigwa urubaka ndaya kiribesa oyoro egwu oke mo ebe na-enu Umu.Anam Ogoja ebo na-ekwu ọnụ ya odogwu egwu oke mo ebe na-enu ka ndị mmụọ eze ka ke n'ovo ma ntigbo si opile ego bila Umu.Anam egwu okenere ka ke na-eso ndị dike akwala odogwu na nlodo oke obu n'enu na koleji ọ bụla nlodo Umu.Anam Sunday dike odogwu ojela n'ikpasi ebe nwe bula ebe tere nwanne ndị a bute ego Sunday mmanwụ nwere odogwu nwanne m egwu oke m dị ebe n'elu ke n'ụgbọ aka ihe ọdọbụ nwanne m ụgbọ aka ọmama ego egwu oke m na ngwụrụ ochi m ụdaka oke nwe ụgbọ aka nwanne m ọ gara nwerere na nlodo oke bụ na nsọ ugbe anyị mara gị ka ndị eke na-ezi ọhịa m nwanne m ọbala ego ọhịa nwanne m mmanwụ okenere gị onye ebe ego amụgo nwa nwe mụọ nwata nwoke ọbụla onwe nna ya nwanne m nwa mma akọlụ egwu oke na ngwụrụ ochi m mmanwụ okenere gị ka kene na-enye nwanne m nwe ite mba oke nwe ụdara nwanne m nwe ite mba kene na ochiweze nwanne m oyi mmụọ chibueze eze oyi m nwanne m egwu okenere gị oyi m ochiweze nwanne m CJ nwanne m egwu okenere gị agwara m enemi ya nwanne enemi ya enne stọba mọni egwu okenere gị egwu ka ndị akpọ gị enemi ya kene nwanne ka oli akwụ gị aji ha egwu oge mụ na nwụrụ ozi m nwanne ka ada mmụọ gbabụ aji ha nwanyị oli akwụ enemi ya nwanne m onwe ite m na-enwe ite ọkpọnye ọkụ na m egwu oke m dị na n'elu oge egwu ka ndị elasị oke okologa m egwu okenere igbo lida kpakpụrụ olu egwu okenere n'elu m onye aka nwanne m alaga pengen
alaga nwa ma na-eme nwanne m oyi malọ ya oyi ma alaga nwanne m ijele chimo ewu lasị nwanne m ọga m ka ọ bụ egwu oke m ji akpọ Ikechu okpolo eze ọmọgọ obodo nwanne m emana m na-eme nwanne m n'obodo be emana m na-ekpekọ ọnụ n'aka ji kasị obodo ijele chim nwanne kedekwa Ikechu ogele eze ọmọgọ a sị gị kelele m Sunday ebunye ya eke ebunye money n'India odogwu ego nwaka ogolo egwu oke m ji ba n'elu ke na-achọ dị nwanne gị anyị m chudo ogolo nwanne m odogwu egwu oke m ji ba n'elu otu dị oli ego n'ụka ego mmanwụ okere egwu oke m ji egwulu ọnụ m kete fite nwanne gị chudo ogolo nwanne m odogwu okwuru mmọnwụ enye irure na ana m n'ime mmụọ kpagbu odogwu okwuru mmọnwụ okwuru ụka odogwu nwanne m naira egwu oke m ji ba n'elu n'ụsọ naira anyị ma naira tụnwa ọba nwanne Udanna Ogoja ọba aka na gị Udanna nsọ egwu ka na-agwụla ochi m mmanwụ nọ n'egwu egwu oke m na-agwụla ochi m egwu ka a na-ebe ka anyị kene ọnwụra nwanne m ọnwụrụ aka ochie ọrụ ọba dị mmanwụ ga ihu mmanwụ galogwu Ogoja ebe ụlọ ọnụ ya amalị nwoke onye akacha amalị nwoke egwu ka a na-egwu ibe na-alụ oke na-alụ n'elu amalị nwoke obe egwu oke m ji ebe n'elu mmanwụ nọ n'egwu ijele ka mmio ịgba mgba ijele ka mmio ijele ka mmia egwu ka ndị bịa egwu oke m ji ebe n'elu Monde alụfọ nwanne m mmanwụ okene Ogoja aba akana gị mọmọdị ọgala n'elu chukwu ogozi ọka enwe mere ma Monde udo onye mbịata na m kpata ozu egwu Ogoja egwu ekene gị mmanwụ na-agwa nwanne m ka ekene nwanne m ochu ike n'obe adị oyikpọ nwanne m mmanwụ okene egwu oke m ojita n'elu egwu ka anyị bịa mmanụ m enwe ego anamụ amaga mma ijere ka m anamụ amaga mma ijere dị m anamụ amaga mma sie egwu ahịa na ka ndị ekene ezo ahịa nwanne m odogwu oke nwe ebe ahịa nwanne m ebe ahịa nwanne m ebe anya ụkpagbu ndị elu mmanwụ okenere ebe anya ụkpagbu ndị elu mmanwụ okenere oke nwe ebe ahịa ịgbanụlọ olu m ka anyị bịa ka ndị ekene echusu nwanne m obukezie nwanne ya eskiba n'ụlọ olu m obukezie nwanne m ka ekene dị mbamba odogwu n'elu mbamba nwanne m mmanwụ ekene gị odogwu bụ mbamba ife mmanwụ okenere egwu oke m oji bịa n'elu egwu ka ndị bịa ihe nzu egwu obo na-ekwulu ọnụ ya mmụọ na ahụ ugozu obo na-ekwulu ọnụ ya mmanwụ ya narị mmanụ amụ niile anyị bụ nwanne anam na-emekọ ọnụ anam ama aka mma anam na-emekọ ọnụ anam akpa ego mma anam na-emekọ ọnụ ijelechimo egwu oke m oji bịa n'elu otu onye kọndishọn ụdị akwa onye akachi nwanne m egwu ka ndị ekene gị ekọndishọn esi mma gbala enugo onu na mụ kelele gị obi dị ya eke kele ụlọ onye aka ji ekenego gị na egwu kelele ịnalụba ekene nwanne m chado mmụọ na m na-eme nwanne m na m okwu ya Ogoja ebe na-ekwulu onu ya mmanwụ nọ n'egwu egwu oge m onye ịbịa n'elu nwa mechi nwa Mike odogwu nwa Mike bụ ndụ mmanwụ ekene gị nwanne Friday inugo onu igwu okenere gị odogwu na mmanwụ okenere Ogoja ebe na-ekwulu ọnụ ya igbachi m egwu oge m oji bịa n'elu egwu ka na-ebi egwu ụwa maka mma osi material inugo onu m ụwa maka nna soche inugo onu m ojefa na-eme ibulu fadị nwe m osio mati n'elu m onye na-eche nwanne m na mmụọ eze onye na-eche udogbo kpele ego abịara m ọka na biya Ogoja ebe nwekpuru ego nwe kalịa ma onye na-eche nwanne m mama ego amara egwu oge m na mkpụrụ ochi ma elibe agwụ ka ndị ekere chedu nwanne m odogbo na-enwere m chedu obe elibe agwụ mmanwụ okenere egwu oge m oji bịa n'elu egwu ka na-ebịa mgbe oge na-ebịa n'elu mmanwụ nọ n'elu
ndana kulosi mo ego gani egwu oge mo dị na n'elu egwu ka anyị bịa ezu egwu obodo ekwu ọnụ ya ka nkenere odogwu nwanne m ebik nwanne m egwu okenere gị chiedo mike nwanne m na mmụọ ọgba agụ na mmụọ efu echi ebe o si bịa egwu oge mo ya akpọ gị odogwu oji n'obodo gedesi obodo kpụrụ ike chiedu nwanne m oyimo chiedu nwanne m nwa mike kenere m mama gị rosaji ya anya nli oko na tuneru nliko na-esila na mbara mme mmụọ bagwu rosaji ya ịgba aka ije ịgba aka ịna ogoje ebe ekwu oge ọnụ ya mmụọ anamụ ka mmechi egwu tinyere ka nnawa ka anyị nwee obi anwụle anamụ na-asụbe bụ nwanne n'ụwa mmụọ anamụ ka ngwa onye na anamụ na-asụbe anyị chabụ nwanne mmụọ anamụ na nugo sube mụ na mụ anyị kpogo anamobi na-asụbe n'ọnụ anamobi na-asụbe na-emekọ ọnụ ka anyị na-anụ wee ka anyị yee silibe solibe solibe solibe